aṣọwó nwoke ilé ló nwoke ẹ̀jẹ̀nà nwoke ẹ̀kùnkùn aṣọwó aṣọwó ebùkọ́ ìdúró ìtọ́mù ọ̀gbẹ̀ ẹ̀kú nnekwu mmadụ nnekwu alụsibiti bọọdụ Naịjirịa lẹ́yìn kan ọdún náà wọ́n dáwọ́ kẹ́ńgà ndị egwu bíìtì bọ́ọ̀dù Nàìjíríà nígbà ìdìbò lọ́dọ̀ wọ́n ní ẹja mọ́tò ndị egwu ní ilé ìbùgbé na Nàìjíríà mmadụ ka elogwuru iwe ejebe obodo ejebe mmadụ bụ na aja zụrụ mmadụ bụ na aja zụrụ oyiwu nze abata isi agụ nze abata n'isi agụ mmanwụ jere igbo igbo na-egbo mmiri ọzọ na mmiri agba ọkwa n'isi ebe mmanwụ mmiri na-agbazikwa n'isi ebe mmanwụ n'ihi nne anyị nọ ya anyị nọ n'ọrụ gara aga sebe isi Abuja dị na-ekekwa igwuzi mmemme nzukọ woli ụfọdụ isi abụ egwu ozi mmemme nzukọ mama ije udu ọ na-akọrọ mmiri mbọsi a na-awaji mmiri ịzọba ọma ike akọ ime nwa bụrụ mmọnwụ ododo ga-eti amụsụ ọbụlịnị nwayọ na-enye ego onye ji nwayọ na-abụrụ na ihe ọwe nna Maradam ibon ọkazikwa ka esi weji igwe mgbe gboo ka e na-eji tata igwe a na-eriri ọghọli ọrụ igwe a na-eriri ọghọli ọrụ ike akụ igwe ọnọdụ ịbụọ n'ime ime njikwu ha ọla enwe ya
nwa n'ugwu wọlụ dibịa ka o ji wee chi ya ugwu wabeli mma mesie ka odogusi wee naba mmemme mama nne m nwoke iwe dị n'obi ibulu ni nwa dị n'abọ ndị Igbo bụrụ iwe dị n'obi ibulu ni nwa dị n'abọ kuku si na ibe nya na-akwali na-akwa ike akọ ị na-ekwe ozi ana ma ọzọ emewe akata aka nne na-agụba nzemanze nwanne na-ege ntị onye kụgalibi ya na-agbarụla ego ọzọ nze nwanne na nwanne ayiliwego onye mmebe nze ana m ekwu na-agụ na-agba na ebe ekwurukwe ana m ajụ ajụjụ ọkwazikwa na igwe priveti ndị ego eze ego ebili ejizili 2023 ya na priveti ndị ego 2023 nwere ọbụ eze ego ebili anyị ji wee kọmpasati nnanyezi ememe nzube na-abụbụ ọtali n'ego na-ama ikpere nwere ya wee nye nwa m na-echewe were nwayọ were eze ego ebili si na m abụgolu n'ụlọ n'ọmụ bụ onye amụma ego were eze ego ebili nye nwa m na-echewe igbo n'aka weli unu na-anụkwu ibe onye si ma ọ bụrụ gọọmenti ga-eme onye na-eme ọmụme na-ebe n'ọgwụgwọ ọrụbi n'agwụ ọgwụgwụ siri ibe na-agbala agwa ma ọ bụrụ na ibe jiere anya n'ọgwụgwụ ụwa n'ụlọ ọrụbi n'agwụ na-eri ebunu na ibe na-emela aka ibe na-emeli ise na nnukwu egwu na-akọwa egwu odogwu na-ene egwu ezuru ozi mmadụ na-abụ igwe na-eri ọghọli ọhụ unu na nnukwu ene onye chiri arọ nwata eze egwu ebili n'aja nnali ihe okwu ntu uwe ibe ndị igwube onye tikli copyright ejiri copyright echeze egwu ebili ka njikwa ụlọ egwu na-egozi ememe etiziri na mbụ elikili na-eze agba osu ka e wee tali n'azụ mmadụ tie copyright kpọlechie na eze egwu tụkwanụ mụ na ajụjụ ndị Igbo ajụ ajụ ma elibe butere ọyara ayọ na-aza eze ọzọ na-aza eze ọzọ egwu ọzọ egwu mmanwụ dịka nnagbara kwuru n'ụba na-aza eze ọzọ cheki kenemi na ngwugara egwu ọ na-enwe ya nwa igwe gwuru abụọ onye ọzụzọ bụ eze bụ ọbụ eze
ndị ukwu na obi ọgarị ya mmadụ nwanne ya tutu ụmụ na nnukwu ihe ndị na-ebubu igwe na-adịrị ịbụwa n'ime obodo igwe na-ịbụwa n'ime obodo ọbụrụ mkpesa ya ka njikwa ekwenwu ajụ ajụ eliwe eliwe pụtara ya ka ya nwụrụ anyị bụ kọmanda n'isi agụ egwu kọmanda dị ya kọmanda ọtụtụ na-egwu n'egwu ma ụna na-egwu n'ụwa anyị bụ kọmanda onye nwere egwu ọdọ kọmanda n'isi agụ egwu ozi ekele gọọmenti ndị egwu na n'igbo na-ebe ọ bụrụ ka onye ekele onye ekele yes, I'm not the real one. Yes, I don't make this young. What you don't know, yes, I don't make any well. I'm Ikago, onye jaki ya bụ onwe ya okwu ese emesịa tuwe ya mesi okpukpu okwu ekpunyere ya tinye n'ọbịa o nwere ime ome katama oyibo asụrụ bụ nsogbu arọ bụ eze egwu n'ufuru ọ na-esote eze ndị ugwu a na-echi eze n'ọbụlọ a na-echi eze n'azụ ụlọ mgbe na ọkpọle pita mụ ya nwa na-aga akpọ ndị egwu ya yiyo ka e wee nwee reconciliation maka mistake o mere n'otu na-eso okwu a na-echi eze ma obodo a na-echi eze amafọ kelele mama egwu Ikenga ndị egwu na Naịjirịa n'Igbo land wechisiwa prọfeti ndị egwu ji eze egwu na 2023 ya ka unu na-agbalịsị mmadụ ahụzi n'aka na aka hụrụ ahụ onye na-azọ eze ndị egwu ị na-azọ na nkịtị Ikenga ndị egwu ejisiwa onye bụ eze abụgola eze mụ bụ prọfeti Mama, I'm Who's ever Nazareth? Mama, yes, and you will not get time. Mama, yes, I will not get time. Yes,
Kenna muna zamila